99.9% of ndị jere ekpere na Ngor Okpala bụ ndị dị frustrated, ndị ihe isi ike na-enye nsogbu, ọya, problem, ndị nzuzu. Yes, Igbo be Igbo. Zion we move. Zion we move. So now forget tata bụ 23 August, you understand? So 2026. Even under America, I just can't be chance. Under America with 10 billion. You understand? So what about Diego? Or the Mathias Ezeaku idea na Diego bia. I na choose him BP na choose you because I hear doctor, fake doctor and they do na mpo. So that obu no offense e ko yare na so that ko we ya wefu Ebuka Obi na Zion Ministry yeme na Igbo nka ka yeme niru. You understand? Good morning, good afternoon, good evening, depending where you are watching me from. I see remain your brother Evidon TV on Yamino Gangwa Gatamu Nebecha. Bikonu, watch Godon Vida. Watch Anu Vida, Kono Fuya Mathias Ezeaku. Watch Anu Vida. One virgin na God ya gwọrọ, one small girl of 6 or 7 years. Mami ya si na-eri Moria no na akwa nwatakịrị ahụ n'azụ na nwa ha na ha aga ije. Ụmụnne m wee sị na nwa ya ga ije. Nwa virgin wee sị nwatakịrị ya ga ije. Nwatakịrị wee bido gaba ije. Na ekosi agadi ije. Welcome. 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 Nna mma egosi na video ahụ echi. So ọ bụrụ na onwe nwanne gị jere ebe ahụ wee believe na the whole Jesus a na-etu afa n'ala Igbo, the greatest physician, the healer, the mighty man in battle, the greater than all the greatest. Owu na ihe ọ gwọrọ na Ngor Okpala bụ onye anaghị aga bụ ije ọgwọzie ya, onye ha na-aga ka agwọ. The same thing ụdị mmadụ ejikwa eme magic mgbe ha jere na London. One woman is America kwụọ ya ụgwọ ọkpọta nwa ya nwere mbe. Asịkwa na ọ da aga bụ ije ọ gawazi ije ndị mbe. Nna nwatakịrị wee bido wee gawazi ije ndị mbe. Welcome. And gị nwa bụ onye Igbo jere ekpere na Ngor Okpala wee nenechi ihe ahụ wee sị na Jizọs gwọrọ onye ahụ isosi na ndị nwụrụ anwụ. Akwụna watch gị. Mathias o wee ife chọrọ ịgwa gị. Ọ bụrụ na agwụ na-enye gị nsogbu, je ka arụọrọ gị agwụ gị nwụrụ onwe gị. Mathias, ọ bụrụ na agwụ na-enye gị nsogbu, ga ka arụọrọ gị agwụ gị nwụrụ onwe gị. Ọwụrụ ara na-apụ gị, jee na Guleri ka agwọ gị ara gị. Jee na psychiatric hospital dị na Guleri ka agwọ gị ara gị. Enough is enough. Ịgbara ya ka isi zikọta dị ọrụ dị. Ndị ya wee bịa onye one guy ebe ọ na-aga na ka ọ ga na onye DSS jiro DSS onye DSS gbajie ya ọkpa. Ihe a wee ife kọsụ kịta ọ nyere ọkwara gị. Kịta ọ nyere ọkwara gị. Riado duo onwe gị ọdụ Mathias. Riado ka ị duo onwe gị ọdụ. Enough is enough. Nke we everyday na-edi sọpụ mmadụ everyday na-achọ gị. Dapụkwa mmadụ ị na-akpọ ahụ everyday Mathias Ebuka Obi. Onwe ha na ihe ọ gwa gị for one day. What if I go nke ya si no break in agwa ikpọcha nwa bebe video ikpọgwa Ngor Okpala kpọ everything na-eme ba go slow ka ị na-agwa. Enough is enough. Enough is enough. Kwari owo gugu last time Maasị gwara gị okwu ị na-asị Maasị take your time na ị ga-abịa ya arrest. So na ị mara ị na okwu na-adịghị mma na-ewe iwe. So na ị mara ị na-agwa gị okwu na-adịghị mma na ọ ga-ewute gị ka o si wụrụ nwoke mmadụ n'ọrụ onwe everyday na-akpali onwe gị n'ebe ọ nọ. Ama m na obi adịghị mma na crowd ị na-afụ ebe ahụ. Ama m na obi adịghị mma. Obi adịghị mma na ego a na-akpụ ebe ahụ. Ọnwụ na ọ dịghị mma go ahụ kọtọsọba. Ọnwụ na ọ dịghị mma gaa ha gị onwe gị. Nzuzu anyị na-ezuzu adịkwara too much. This thing is getting too much. Kwari onwe gị ugwu. Ọkụkọ ejikwara maka na ịrụtara 3 dekiri ọ na-ebughị isi. Enwere nsogbu ị ga-eme ịdị na 3 dekiri anyị gbagba mgbe iji ree. Gị na-ebuka aharọkwa. Jee kwari onwe gị ugwu. Onye nwe ihe ọgwa gị everyday na-akpụ ya n'ọnụ everyday na-akpụ ya n'ọnụ levi na fe kwuiri ebe a enweghị iruru Ebuka edebe Ebuka debe gị iruru Ebuka half edebe mmadụ ụdị mmadụ gị 10,000 irube Ebuka half na ọrụ ọ na-arụ n'Igbo land everyday na-azụ Igbo ndụ everyday egwu 6,000 people ka ekwena ebe ha na ya afụrụ ya anya. Mathias ana m achọ ịgwa gị onye ka ebubo weziga ego ịnwetagasị na NGO. Apart from ego niile inwetara NGO eji wee buba onye ka ewu ka nna ajụ.
since I kwụsịrị mgbe ị ka na-aga ụka ahụ ọra mgbe ị na-aga ụka ka ego niile a nwetara ọra mgbe ị na-aga ụka ka ị nwetara ego niile anyị nwetara ana m ajụ gị ọra mgbe ị na-eje ụka ka ị nwetara ego niile anyị nwetara Mathias ego niile ị nwetara ka m na-ajụ gị ọra mgbe ị na-aga ụka ka ị nwetara ya ọra mgbe ị na-aga ụka mgbe ị na-asị tọrọ ọdịnaka nwe oyi ego na ọdịnaka nwe oyi na-achọ ịnwụ anwụ almost nọ mgbe niile anyị na-aga ụka ka ị nwetara ego niile ọ dị isi nwaanyị dị na-asụ God dị na-asụ Christianity onwe gị na-enweta Mathias ọrụ frustration ka iji wee baa ka ije zọ politics ka ịgba ma ị ga-enweta ego ebe ahụ ọrụ frustration na ị na-eme iweta vidio ndị mmadụ atụọra gị ego nwee ka na-atụ m nwata ị na-atụ onwe na-abịa ego aka ị na-eti akụbeze bịa go na mgbakọ bịa go na ala mgbakọ onwe ihe ka na-afụ pipụ amarago onye ewu mmadụ onye ọbụla na-ejere ekwensị ozi imere ọ dị open nọ Satan ka ị na-ejere ozi njiri opportunity a na-agwa onye ọbụla na-abịa onye ọbụla wụ Christian ka na-eme Mathias gwa okwu na-ege atụ ma Mathias gị bịa goro nke ị ga-agoro ebee gị na-emere m yes because so many of you gara tụrụ Mathias ụtụ na ọ na-eme so many of you ekejigo na ịgbọrọ na amụrọ somebody dị open na ọ na-ejere ekwensị ozi then Chineke nye gị ego i were ya ga na patronize onye ịma na ọ na-ejere ekwensị ozi ụfọdụ n'ime unu ada n'ogbenye tata because of mistake unu mere ihe mmụọ ka nna agwa unu ihe mmụọ ka nna agwa unu Mathias ọsọkwa ya wụ unu ọ kpọtara onye ahụ adịrị unu ekwesịghị ịtara ya nwanne ya wee na ego ahụ ndị ahụ adịrị ebe ọsọ ka nkụ unu tinye ego na aka Mathias unu ka ejiri ego na ahụ ka ejiri ọnụ ga-ata afọ ọkwa niile oge mistake bifo emezune yes ebe Mathias si na ordinance go God na ndị Christian si nyere wu ndị ori na nke a bụ nke a na Chineke ekwesị ka Chineke m then ka unu na-ewere ego a Chineke nyere unu aga patronize ya ihe ọnwụ na iwere nye Mathias bụ ego la n'iyi ego abụrụ ọnụ ego eke jiri na mmụọ mana ịmọrọ because ịmasị na Chineke ị ga-iwe Christian Chineke nye gị ego iwere aga patronize Mathias ihe mmụọ ka nna agwụ na ọnwụ na ị na-eme never you try it again ya na ọrụ onwe ya ga-akpọ ndị omenala bụ ụzọ eziokwu ka abịa gobe ya ala ahụ ihe mmụọ ka nna agwụ because ngwa na-eme ya mana ị na-anụ ozi ma ihe ọbụla efuru iwere ịghọtago ihe ọbụla efuru iwe Mathias enough is enough is enough mmadụ agbapụrụ ya agbapụrụ everyday Ebuka Obi megi nke nwoke n'ọrụ onwe ya na-ebulọta niile o nwere na baị ka ndị baị wee nwee ọrụ ka ndị baị wee nwee ọganiru mmadụ ama ezuru gị nke everyday kpụrụ ya n'ọnụ enough is enough okwu nna agwa gị nwere ike ịdịrị gị late ma ọ bụ na iteke your time okwu nna agwa gị nwere ike ịdị gị late ma ọ bụ na iteke time mana ọ bụ na ịma asụ esuo n'igwe ọgwa na ịma asụ ịma na asụsụ bi ọkpa gị mana ị chọrọ ịgwa gị hapụ Evangelist Ebuka aka ka ọ nọrọ onwe gị nwa nọrọ onwe gị Ebuka rịa ọzọ Igbo ndụ anyị nwere na baị ọ ya were ya ọzọ Igbo ndụ gaa lee ife ọ na-arụ nke nwaanyị na-asị iri ọzọ Igbo ndụ na egwe mmadụ 60,000 egwe mmadụ 6,000 na ebe ka ị gwara ya kwa hospital ga na-agafe everyday nwee na ebe ahụ ka ọ na achọghị ga-agba vidio ebe ahụ hospital anyị na-esi na ịrụrụ akwa nke na-agafe everyday nwee na-abata ebe ahụ nwee na ebe ahụ ntụ aga mgba vidio ebe ahụ gwa ndị nwere enwe ndị na-abịa ebe ahụ ejizi ahụrụ ndị be anyị ị ga-arụ ya n'ụdị ka ị ga-agbara ego mana enwe ego enwe onye kwere abịa enwe kwesịrị atụrụ gị ụtụ because afụgo ihe ị na-eme allow Ebuka to rest allow Ebuka to rest okwu nna agwa nwere ike ịdị gị late ọnwụ na ime ya ọnwụ na ị gere ntị ihe ya nna agwa gị taa onye ka nsị ka m gwere ka n'obi adịghị m mma aka m ọnụ na ebido TV onye amịna ọga nwa agwa atọ m na-ebecha weke mesịa